Aro. Ọkọ dị ọkọ otu eme. Igbo bụ Igbo ya bịakwa ọzọ. Ọ ka bụkwa ogene Chinyelugo. Ife wee gwa anyị na-etiri oke odogwu. O wee ka anyị na-ekwu maka ya. Chinedu Uge. Ezi nwa si Ikwo, Ebonyi Steeti eje. The son of late Honorable Uge Daniel and Mrs. Ebele Daniel. Edu BTC, Edu Billion, aka Ofumana Viati. Ọkwa Ghana na Clark ibi ebi. Ezi ka wule egwu aweke n'elu gị. Ndị ezigbo ọkwa aka gị. Ndị ji wee dị ebube, ndị ji wee biri. Ndị ọ ga-asị na mgbe ụbọchị na olileanya agwụchana na ị gaghị abazi uru. Ndị ejije wee pịacha ahụ wee mee wee bụrụ mmadụ. Isi anyị n'elu gị 40 billion odogwu otu ọka espasi anyị n'elu gị Comrade Chinedu Uga, member representing Ikwo and Esa in the House of Representatives. Espasi anyị n'elu gị Honorable Sunday Oluebube aka La Vista. Espasi anyị n'elu gị Eze aka mmadụ abụchi. Special member Nollywood actor. Espasi anyị n'elu gị Chifu Onyema Nweke aka B-Money na-asị ya. Ndị odogwu ndị ọma ndị si ka ịlacha mmanụ n'ụwa na ị gaghị ata afụ. Mgbe anyị si anyị gwa na ha ga dịka echi maka na echi ahụ ada agwụ agwụ. Isi ijebe ije awele anaba ije awele mbọsị ntụkwu apụ na ha ama. Dedu nwa Dedu BTC obodo na
Onye mapane ga-abụ ọgaranya. Ịma n'ife na-esi n'afọ a wee mebe.